Ndewonu ndị enyi m hụrụ n'anya. N'ihe ọmụmụ a, anyị ga-eleba anya ka esi ekele n'asụsụ Igbo. Anyị ma na a na-asị ekwe ekele ihu asaa. Ikwe ekele bụ ihe dị oke mkpa n'omenala Igbo. Ị ga-agba mbọ hụ na i buru ụzọ kelee onye ọbụla tọrọ gị atọ. In this lesson, we will learn how to greet in Igbo language. Greeting is very important in Igbo culture. Always make sure that you greet your elders first. Anyị ga-ekele ekele ndị a n'asụsụ Bekee ma sụgharịa ha n'asụsụ Igbo. Hello or hi. Ndewo. Good morning. Good morning bụ ekele a na-ekwe n'ụtụtụ. Isi onye ahụ ịbọọla chi, ịsaala chi ma ọ bụ iteela. Ịhụ mmadụ n'ụtụtụ esi ya ịbọọla chi, ịsaala chi ma ọ bụkwa iteela. E nwekwara ndị na-asị ụtụtụ ọma dịkwa mma. Good afternoon, ị nọọla ma ọ bụ ndeewo. Ya bụ ekele a na-ekwe n'ehihie. Ị nọọla ma ọ bụ ndeewo. E nwekwara ndị na-asị ehihie ọma. Good night. Good night, ka chi foo ma ọ bụ ka chi bọọ. Ka chi foo ma ọ bụ ka chi bọọ. Ya bụ ekele a na-ekwe n'anyasụ ma a na-alakpu ịrahụ ụra. Welcome, nnọọ ma ọ bụ ịlọla ma ọ bụ ịbịala. Mmadụ isi na-abịa na-alọta isi onye ahụ ịlọla ma ọ bụ isi onye ahụ nnọọ. Mana ọ bụrụ onye ọbịa si na-abịapụta gị n'ụlọ, isi onye ahụ ịbịala.